ndị na-esore anyị na Amokwe TV anyị na-ekene unu na-asị unu ehihie ọma, ụtụtụ ọma, mgbede ọma. Anyị amaghị oge na-ekiri anyị amaghị ebe ị nọ wee na-ekiri maka o nwere ndị ọ ga-abụ anyị nọ n'ehihie ebe ha nọrọ n'abalị ma ha nọrọ n'ụtụtụ. Onye mere anyị ji wee na-ekene unu ekene dị iche iche. Anyị abatagokwe n'oge ekene ndị ọma nke taata. Ị na-anya ihu n'obi juru m saa nwere amụrụ m ihe obere nsọmọdụ iru eji wee dị otu aka maka na bedde m bụ taata wee debezi iru otu a. Anyị na-asị unu na na-ekene unu kemgbe ụtụtụ. Meseji na-abata different places, ma ndị ADF platform, ma ndị na-ede meseji na my profile, ma ndị na-ede m na WhatsApp, ma ndị na-ede na Amokwe TV, Amokwe Community TV, na TV group, ma ndị posturu na wall ha. And me appreciate na-ekene unu na-asị unu adị very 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 grateful. I really appreciate all this maka na ọ bụrụ na anọrọ nwa ama nnọ ihe a niile unu na-edere m na-eme m obi a n'aka m na-eme ihe m na-eme na-achị ndị ụmụnne m na-eme na ya baala unu ebe ọ bụla unu nọkwa. Taa nwa bụ bedde m ọ dịghọ izi ncheta ọmụmụ nshike m were ohere a wee kene unu. I'm appreciating all of you that have supported this Amokwe TV in one way or the other. Ewele ndị kpọrọ anyị ọrụ, ewele ndị yele mmadụ nọmba m shi akpọ ndị a na ha bịa ọrụ, ewele ndị yele m ego wee ihe m rụọrọ ha enye m ego nkwado, ewele ndị dijele m ebe nka na-agakwa n'okwu ndụmọdụ na ihe dị iche iche wee na-achị Chukwu gọzie unu niile ebe dị iche iche. Chukwu ga na-emelu unu ihe otu nchifulu n'obi na-emelu mie. Mgbe ji nkwele ohere a na-ayọ ndị niile na-esore Amokwe TV na ndị niile nọ n'ụwa niile gbaa gburugburu ebe ọ bụla unu nọkwa na-ekiri anyị. Ọkwa unu hụrụ ka Amokwe TV shi wee nọzilita nwa unu ahụgwo ebe olugbolo. Ihe anyị ka na-ayọ Chukwu bụ keke nwe olulu ọ mmadụ ya eme ndote olueke CNN a na-ekwu maka olueke ndị ọzọ a na-ekwu maka ya. Nji hụrụ ohere ebe dị aka na-ekenekwu unu ka nna anyị unu biko dododo. Krismas yara elukwe mmemme karịkwala. Kpọọ na anyị mmemme anyị na-eje vidio coverage, anyị ewele drone, anyị ewele ma kamera na stream live ọ bụzịkwa so phone. Anyị na-eme ma photobook, anyị na-eme MC ihe dị iche iche. Okwe mmemme ọbụla ị na-akwado ime gbaa mbọ hụ na ị kpọrọ anyị. Ị na-ahụ nọmba anyị na screen ebe a, kpọọ anyị ọrụ ọka isi akwado ihe anyị na-eme. Ọzọ dịka ibe ya ejikọmehara na-ayọ unu na Amokwe TV otu nhụrụ studio nwa anyị na-eme ha. Ihe ọzọ na-enye ka anyị nsogbu karịkala. Anyị chọrọ solar power ka anyị ga na-egozi n'efu eme eme ndekwa ọkụ ayụọ ọhịa na-enye nshi anyị nsogbu na ihe ndị ọzọ. Anyị chọrọ mụọ cameras, anyị chọrọ mụọ light, ngwongwo anyị chọrọ karịrị akarị. Eji m ohere a na-ayọ unu niile fans m ebe ọbụla unu nọkwa. M ga-ahụ akaụntụ nọmba m ebe ahụ. Ihe ọbụla uwekwere ji asị m happy birthday ọ bụkwa ma 1000 o nwere ụlọ ọ ya abara m. Enwere m ike iji ego data tiekwe n'ihe m na-eme. Ọ bụrụ 2000 5000 na ewu na iwekwele iti ekwele m ya ma na-agatọ n'ihu. Ama m na nke ọbụla ntị ekwele m nka na-eyuzi shi ike. Mgbe ọbụla mkpọkwukwelu unu na-aza m andị na-ekene unu na-achị na onye ọbụla yele m anything na bedde nwa otu aka Chukwu ga-eshi wee gọzi gị wee yekwe gị mmụọ dana ihe imele expect and onye na-amaghị ya emele gị na-achị Chukwu gọzi unu niile n'aha Jizọs. Taa nwa ihe anyị bịazila special achị m na m ga-ewekweta abụ bedde m kenekwe ihe dị iche ewele nnukwu ihe ndị be anyị mere maka eso m na Zoom meeting na-emele ndị APNO Medical Fundraising dịka ndị mmadụ dịka unu achị m unu APNO unu wa aka demen ọ dịghị izi ma ndị bụ ndị Amokwe ma ndị na-ebu ndị Amokwe ha sọpọtụrụ Amokwe Medical Centre ndị Enugu n'ibe. Amokwe Medical Centre hụrụ bụ ọ bụghị obele ihe. Ndị gbatịla ego ebe dị iche iche achị na a ga-ewefute ohere taa nwa wee kene ha special. Ọha bụ ihe ewe ego ekene ndị ọma nke taa nwa. Ị mara achị na oge ekene ndị ọma mgbe niile anyị na-ewe ndị anyị ji ekwie n'ụzọ pụrụ iche wee na-achịkwa unu n'ọkwa ndị na-akwado oge ekene ndị ọma nke taa nwa bụ ndị ụlọ ọrụ Ozi Rock Garden. Ozi Rock Garden m ga-ama na ọmama onyinye extension. Ọ bụ na ịma mama onye nọ na Amokwe station ọ ya wele ọfịs n'Enugu na Transekulu wa ihe erukwe denta shi ihu denta gbadawakwa bifie na-afụ ụzọ n'ikele ekije wee timba ịya ahụ ya na junction ebe ahụ. Ọ dịghị ọ bụ ebe a na-achọ achọ. Ha na-eme nkwe jigbo home delivery. Ọ nwere ike ịnọbeghị kpọọ ha evie jigbo nke gị. Ha na ndị Peerless Water bụ nnukwu mmiri na-abata Enugu very soon. A na-alụ ya na 9 mile ebe a. 28 October kịta na-emepe ọfịs ha. Ọha sokwa na-akwado oge ekene ndị ọma nke nta nwa. Aha m bụ Ọnya Hilary Chukwuebuka mụ na ụwa ada deme. Anyị ga-akpọfụta aka n'aha ndị kwadolu ihe ndị APNO mere
nke ize bụ ndị family of late Sir Engineer George Chukwuemeka Nwali. Anyị na-ekene unu mgbe Nwali niile ya bala unu anyị na-ekene unu. Anyị na-ekenekwa mmadụ dịka Ọzọ Vincent Ude onye ji nna ya Ugo nke ebe wee mara. Ọzọ Vincent anyị na-ekene gị maka nnukwu mbọ anyị na-agba. Ihe anyị na-akpọfụta bụ ka esi aha anyị hụrụ online ọtụ anyị wee na-akpọfụta ekene wụhụ ka esi debe na kategori ego ya weta n'ọ ka esi de ya ka esi na-akpọ mana bifo anyị agbago ekwe ka anyị kene APNO president. Anyị na-ekene gị Chief Ejike Augustine Ene ya baala gị nnukwu mmadụ bụ ebo anyị na-ahụ aka ọrụ gị. Anyị na-ekenekwe ndị executive niile ma Reverend Farabari Ene na-ekenekwe ma ndị Inebo ndị a niile ma anyị ji Washington mana anyị ka akpọfụta akwụkwọ aha ka anyị si akpọfụta. Anyị na-ekenekwe His Royal Highness Igwe Engineer Mike Uzigwe Ọchineze nke abụọ n'ụwa anyị Amokwe iso wee kwado maka Amokwe Medical Centre ashige teme. Anyị wee na-ekenekwe mmadụ dịka Charles Agụ onye nke eji insurance wee mara. Anyị na-ekene gị insurance guru bụ ebo asọlide mbọ ị na-agba na ihe gbasatara Amokwe ọkachasị n'ebe Amokwe Health Center dị. Anyị na-ekene gị. Anyị na-ekenekwe Johnny Ude Johnny Ude anyị na-ekene gị ọgwụ a bụ President General APU California ya baala gị Johnny deme Anyị na-ekenekwa nwa mmadụ Edi Uzigwe iso wee gbaa mbọ na ihe a na-eme maka Amokwe Health Center. Anyị na-ekene gị deme. Anyị na-ekene onye nke aka anyị na-ekenekwe Dr. Ikem Onya Dr. Ikem Onya ya baala gị anyị hụrụ aka na Amokwe Medical Center. Anyị na-ekenekwa nnukwu mmadụ Wada Akụnna Aneke ezigbo nwada Amokwe Akụnna Aneke ịbụ onye so ahụ na ihe Amokwe deme mgbe ọbụla etikwelukpo m na Amokwe anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Ị na-ati ya ihe na ya anyị ekene gị deme. Onye ọzọ anyị na-ekenekwe bụkwa nnukwu mmadụ Chief Ogbuefi Engineer Chukwuemeka ya na Mrs. ya na lọlọ ya maka lọlọ ọdụbọ ọbụ ọdụ enyi nnukwu nwanyị Chukwuemeka ụzọ Ugwumba nke izizi n'ụwa anyị Amokwe na Amokwe niile ọ bụ ozikọ ma ụwa anyị Amokwe maka ndị etiti chikwere gị Ugwumba ọ ya bụ Ugwumba Amokwe bụ ihe a na-eteghi ashịgị deme owuho ihe a niile imechiche na Amokwe niile gbafuo mmiri tinye ọkụ kwa ụzọ mee ha anyị ekwukwokwo maka Amokwe Medical Center ekwekwala ego kwa ya na ya nwere ihe ọzọ anyị na-ekwe anyị na-achọrụrụ gọziwe gị chọọ nkwado ị na-eya Amokwe TV anyị na-ekene gị na-achị ya baala gị Ugwumba deme. Onye ọzọ anyị na-ekenekwa n'ụbọchị taata bụ nwa amadi Ifeanyi Eze. Anyị na-ekene gị maka mbọ ị na-agba ịhụ na ị na-akwalite Amokwe ọkachasị n'ebe Amokwe Health Center dị. Anyị sị gị na gị jisi ike anyị fụrụ aka ọrụ gị ya gaziele gị deme. Ka anyị na-ekene unu. Onye ọzọ anyị na-ekenekwe ma ndị nọkwa online ugwu anyị Ikenna Ejike anyị na-ekene gị ndị anyị na-abata online ị na-abatakwa ị na-edere anyị ebe isi abata na-eshe vidiyo ka ọ na-aga viral ka ndị mmadụ na-ama na Amokwe Medical Center na-aga n'ihu a na-ewele ndị na-akwado ya mere aja agụfụta aha agụ na onwe gị na-ekiri anyị nwekwa ike itinye oke gị na Amokwe Medical Center ahụ ọ bụghị onye wee iche iwu abụọ na ọsọ ndị Amokwe ọ bụ ọsọ ndị Amokwe anyị wechere ndị ukwu ibe na-abụọ ndị Amokwe kwadoro ihe kwado ya bụ mmemme biko na-atị ekwe na ihe ọ bụghị isi ọ bụ na ihe a na-eme na-amasị gị alụchakwa ụlọ ọgwụ nwa ọ kwesịrị ndị Amokwe cheke onye ọbụla ebe ọbụla dị iche iche ha ga-esokwe wee bịa keta oke na ya bụ nnukwu ụlọ ọgwụ nke a na-alụ and achọrọ ịrụ ya to a very good standard so that na ebe ọbụla ị nọkwa enwere ike mmadụ asị gị jewekwa gbajekwe na Amokwe na ọkwa na Amokwe bụ ije ka eweta ihe ị na-achọ na ọkwa na Amokwe bụ ebe ebolo ezigbo equipment eji alụ ọrụ dịka nwa ịhụ na ọ baara gị mana ịbụghị onye Amokwe ọ bụrụ na ihe amụghị a na-eme dị gị mma ị nwekwara ike ịkwadokwa anyị shekwa ya ka ndị enyi na ikwu na ibe gị sokwara ihe na-aga dem Ejike Eshim happy birthday ya baala gị ugwu anyị Ikenna Eshim happy birthday eshikwala Ejike Eshim kene nwada Ejike na-ekene Ejike ana m ekene gị ezigbo onye nke m ka ị bụ deme. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Chief Engineer Eustace Chime
Chief Engineer Ustechime Ogwa bụ Deputy Vice Chancellor Ogwa na-esote Samson Aneke na Amokwe Foundation. Anyị na-achịgị ịbụ nnukwu chief anyị maara deme maka nkwado iyele maka ya bụ Amokwe Medical Centre ya bala. Anyị wee na-ekenekwa ezigbo mmadụ ndị bisi nebo anyị hụrụ aka ọrụ gị imechekwala ma ndị friends gị mee hụ anyị hụkwara isi wee yọkwa ndị ikwu na ibe gị so nkwere bịa kwado ya bụ mmemme. Anyị sị gị na gị jisi ike ọfọ ogologo ndụ ma mbọchị a na-eme ka ya ahụ ya bụ ka sekretarị na-edefute nshi ihe emeli ha na ndị anyị na-ekene gị nke ukwuu ya baala gị ihe Amokwe na-atọ gị ndị otu akụchukwu ga na-agọzikwa gị anyị na-ekenekwe Chief Ernest Agụ anyị shigide deme n'ihe imele na anyị hụrụ aka ya baala gị ebe ọ bụla isi wetakwe mmaji pụrụ mmaji anyị wee na-ekene mmadụ dịka Ifeanyị Ọya onye nke eji ọnwa anyị na-ekene gị n'ezigbo mbọ maka Enugu ya bụ ọlụ ị na-alụ. Anyị ekene gị na-asị gị jidekwe ka iji ya baala gị ka anyị na-ekene bụ anyị na-ekenekwe ha ọkwa igwe m His Royal Highness Igwe Architect Sonny Chibuoke igwe Okwedike nke abụọ na Oge Amokwe igwe abalị gị anyị hụrụ aka gị anyị hụrụ sọpọtụ iyela maka ịhụ na Amokwe Medical Centre na-aga n'ihu deme. Anyị wee na-ekene onye ọzọ bụ Dr. Ejike ya na Amaka Ene. Anyị na-ekene unu maka ya bụ nnukwu nkwado unu nyere na Amokwe Health Center nke na-aga n'ihu. Anyị si unu ya gazielu unu ọfọ ogologo ndụ ahụ isi ike ka anyị na-agọrọ unu na n'isi ezinụlọ. Ị ga-elotekwe na Dr. Ejike Ene dọkịta a na-ekwukwe ọkwa ya bụ president ndị APNO anyị abalị anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. anyị na-ekenekwe Marcel Chineke ezigbo mmadụ bụ ebu ndị be Chineke anyị na-ekene unu atụgwa anụ wala ọnụ unu na Amokwe ihe Amokwe ka na-adịtụkwa unu mma anyị na-achụ unu deme anyị bụ na-ekene ezigbo mmadụ Chinelo Ene maka nnukwu nkwado nke iri elu na ya bụ nnukwu projekti ndị ebe anyị bụ Amokwe ji n'aka. Anyị wee na-ekene gị n'ụzọ pụrụ iche na-asị gị ụmụaka Ejike gaziele gị na-ekenekwa Nnamdi Ene Ejike Ene Junior asị na Ejike Ene Junior ya na Nnenna Ene ndị be ezinụlọ onyeisi na chairman ndị APNO anyị na-ekene ha ncha eziokwu hapụ na line anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. anyị na-ekenekwe Lọ Agụ anyị hụrụ aka amalị gị amalị ịmanụ ndị a na-akpọ ashịkwa lọ ndị ihe gbasara iwu ndị agụ dị emen anyị na-ekene unu. anyị wee na-ekenezi nnukwu mmadụ dịka ọya bụ isi ndị ADF Chancellor Odogwu Wafọ Amokwe Wafọ anyị jeje mba the CEO UBA na Congo anyị bụ ihe Amokwe ji eji ihe ke banye na ADF ịhụ ka ADF si na-achake mụrụ ihe na-ahafụkwala onye ọzọ na-ahafụrụ ADF nwa ọkwa Big Show ya na-ahafụrụ ya Samson Aneke ịma na Samson nke iwele gịnị ichewukwe ya iwekwe nsogbu gịnị agbagharị ya anyị na-ekele gị ịbụ na ụbọchị ahụ emele fundraising na o mugidere anya till 12 AM abalị ọnụ ezigbo onye ọchịchị shika ịnọ ndelu ụmụnne anyị mara iwelu busy shadow na ọrụ niile ikpu n'aka ishika ịnọ ndị till 12 midnight ya baala gị ebe ọ bụ na ịnọ anyị na-achị gị deme chukwu goziwekwe gị debekwala anyị ndụ ego ogologo ndụ na ahụ isi ike. anyị na-ekene Tonia Briggs anyị na-achị gị thank you so much Tonia Briggs. We appreciate your support so much. We really appreciate and we are very grateful for supporting Amokwe Medical Centre. anyị wee na-abịazi n'ezinụlọ ndị be Dr. Chika Ụzọ anyị fụrụ nnukwu ọrụ ịlụrụ na nkwado na-ekenekwe Astray Ụzọ na-ekenekwe Chima Ụzọ na-ekenekwa Kelechi Ụzọ na ya bụ nkwado unu kwado oshiri ya bụ nnukwu ihe
ndị be anyị ji n'aka. Anyị na-ekene unu na-asị unu ya gazielu unu. Daalụ. Edani Edani, anyị na-ekene gị. Ishi m happy birthday my man. Edani ịbụ onye nke m deme. Thank you so much. Ị na-ekenekwe m Edani, ị na-atinyekwe ọkwa akaụntụ nọmba dị n'ihu ebe a. Obere ihe ọbụla itinyekwara ebe a, ọ ga-egote nwụrụ m data, ọ ga-egote nwụrụ m keeki, o nwere ihe ọ ga-egote, o wee chenji ọ ga-eme na Amokwe TV na na-ezi ozi. Ọ bụgo ma 1000 achị m na mewe choice, mana ihe nna anyị unu bụ unu kwadobe ihe m na-eme ka m na-aga n'ihu. Echikwe unu na-ahụ ka Amokwe TV na-aga fa. Daalụ. Anyị na-ekenekwe nnukwu mmadụ Jude Chukwudi Eze. Chukwudi Eze, anyị na-ekene gị. Ya baala gị. Anyị na-achị gị deme, anyị hụrụ aka ọlụ gị na ya bụ ihe mere. Deme. Anyị wee na-ekene nnukwu mmadụ Prọfesọ Francis Ileje. Ọ ya bụ Emeritus Chancellor. Anyị na-ahụ ka ịfụkwara na ịbụ Chancellor ADF wee ihe ebe akpụkwa gị n'ihe Amokwe. Anyị na-achị gị deme, ya baala gị. Ide ka iji. Ka anyị na-ekenekwe nnukwu mmadụ Chief Ogbuefi Ike Okafor. UK London bụ ịnọ. Ọkwa nnukwu ọkwa aka ndị Amokwe TV bụ ịbụ. Ogbuefi Ike Okafor deme maka nkwado na-enye maka Amokwe Medical Centre. Na-ashike ebe ọ bụ na ishiko weta ihe iwetara mmaji pụrụ mmaji. Anyị wee na-ekenekwa onye ọzọ Alex Oya, nnukwu mmadụ. Anyị ekene gị maka ya bụ nnukwu mbọ ị na-agba na ezigbo nkwado ị na-enye maka ya bụ Amokwe Health Center nke na-aga n'ihu. Anyị ekene gị n'ụzọ pụrụ iche. Ya gazielu gị. Ịma na Amokwe Medical Center anyị ka na-etite oku mkpu. Ọ ihe dịla ọya ọbụla enweke ma ndị tinyela ego ebe a ka ya na-ama mbịa Medical Center ahụ. Mana ọ ka ọ dịla Amokwe na mma. Amokwe na-aga n'ihu. Ọ ya abụ echikwe enweke ike ọ bụrụ onye na-agbagha enwe emergency wa accident wee nsogbu anything mere ma ha agala ọya ahụ ebe a ediri ejewe Medical Center ahụ. Ọ bụghị iwu ya shina na onwe ihe gbasara gị na Amokwe. Ihe ahụike a na-achụ ebe niile. Anyị na-ekenekwe ọzọ Nnanyere Ugo Kevin ya na lọlọ ịdịka achọ Ude Enenwali. Anyị na-ekene ndị a na-abụ na-ashịa ya baala unu ọzọ n'ụlọ ya ọndụbe Enenwali demenụ. Anyị na-ekene unu. Anyị na-ekene ezigbo mmadụ Joaquin Ude. Mmadụ ka ọ igwe ndị Amokwe na US. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka ya bụ nkwado ị na-akwado Amokwe be anyị. Ya gazie. Ya gaziele gị. Onye ọzọ anyị na-ekene bụ Obinna Dadiude. Obinna Dadiude ashị gị deme ọlụ, anyị hụrụ aka ọlụ gị na-ashị gị gụwawa aka. Obi deme o. Anyị wee na-ekenekwa ezinụlọ Dr. Uchenna Oya. Anyị na-ekene unu na ụzọ pụrụ iche unu si akwado ya bụ nnukwu mmemme nke Amokwe ji n'aka. Anyị si ya gazie. Ka anyị na-ekene ya bụ onye ọzọ anyị na-ekene bụ Obi Ene. Chief Obi Ene. Chief Obi Ene anyị maara gị bụ ihe onye ndị Amokwe ọjị Amokwe ji eje ihe bụrụ ihe ndị Amokwe ji eje ihe. Ị na-emekwe mgbe ọ na-akịlị gị ị na-eme ike gị. Anyị na-achị gị deme. Chief Obi Ene deme ya baala gị ebe ọbụla ị nọ. Anyị na-ekenezikwa mmadụ dịka Godson Ene, na-ekenekwa Ebenezer Ene n'ụzọ pụrụ iche maka nkwado unu n'ebe ya bụ Amokwe Health Center dị. Anyị na-asị unu jisi ike. Na-asị unu ebe ọbụla unu si wee weta ya bụ ihe unu ji wee na-akwado Amokwe TV. Ọ ga-abara unu mmaji kwuru mmaji. Ọ ya bụ ekpere anyị na ebe unu nọ na n'isi ezinụlọ unu. Ka anyị na-ekenekwe ndị be ezinụlọ Florence Onya na ndị be ya ma Chika Onya ma Gozie ma Gabriela. Ha niile tinyela aka wee kwado ihe a na-eme. Anyị na-achị ya deme ya baala unu ebe ọ bụla unu nọ. Anyị na-ekene unu. Anyị wee na-ekenezi onye ọzọ dịka ọzọ Godfrey Aneke maka ya bụ nnukwu nkwado ịkwadoro
ya bụ nnukwu mmemme na nnukwu ihe Amokwe ji n'aka. Anyị si gị ebe ọ bụla isi weta ya bụ ihe iji wee kwado, ọ ga-agala gị mmaji kwuru mmaji. Ọfọ ogologo ndụ na ahụ isi ike ka anyị na-agọ. Deme ka anyị na-ekene chekwa, ka anyị na-ekene Fada Reverend Fada Dr. Barry Ene. Reverend Fada Dr. Barry Ene mbụ ịgbalị karịrị akarị iyele ego ịkwadokwele ọkwa emeche gị ma interview owo ka ị na-ịgbagharị ka ihe nwaga anyị shigị deme jidesikwa ka iji anyị na-ekene gị. Anyị wee na-ekenekwa mmadụ dịka Udoka Ọya maka nnukwu nkwado gị na ya bụ nnukwu ihe a na-eme. Anyị na-asị gị jidekwe ka iji Udoka deme ka anyị na-ekene Udoka Ọnya, ka anyị na-ekenekwa Chief Barrister Frank Ude Wanbue Udaneke. Chief ya baala gị ọkwa ihost gbo ndị Amokwe ndị ADF enwego mgbe ihost ha meeting ashige deme maka mbọ ị na-agba ka ihe na-aga aga. Anyị wee na-ekene onye ọzọ dịka Charlie Nebo maka nnukwu nkwado a. Anyị si gị ebe ọ bụla isikwa weta ya bụ ihe mmaji kwuru mmaji. Deme Charlie Nebo. Onye ọzọ anyị na-ekenekwa bụ Cyril Ike Agụ. Cyril Ike Agụ ashige deme ya baala gị odogwu bi ebo anyị na-ahụ ka isi na-akwado ihe anyị na-eme. Cyril deme. Anyị wee na-ekene nnukwu mmadụ dịka Chief Eric ya na Etel Aneke. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Chief Eric anyị fọrọ aka ọlụ gị na nnukwu nkwado gị na ya bụ nnukwu ihe anyị ji n'aka. Anyị sị gị ya gaziele gị ebe ọ bụla isi weta ya bụ ihe mmaji kwuru mmaji. Anyị na-ekenekwe nnukwu mmadụ Chief Obinna Aneke Obi Aneke. Anyị na-ekene gị ashigide eme. Ndị na-esonyere Amokwe TV anyị na-anabata unu ọzọ. Anyị ha bụ mkpu niile anyị na-eti enyemaka maka ya bụ ụlọ ọrụ anyị. Anyị gbasagidere ozi fuel anyị gbatara eji agbasa ozi wee gwụnarị anyị. Anyị jekwe gote ọzọ wee batakwa. Ọ bụ na ihe anyị nwere ya bụ solar power na oge nyere aka ifu na ọka nara anyụ ebe a. Anyị wee na-agbasa ozi ya bụ ihe anyị na-agwa unu na-asị unu na ọka bụ Oge Ekene Ndị Ọma bụ ihe anyị nọ. Oge Ekene Ndị Ọma nke taata rutekwa tupu ewere ọkụ ewere anyị apụọ n'ikuku. Anyị na-akpọpụtara unu afa ndị nyere anyị aka maka ya bụ Amokwe Medical Centre nke ọ bụ ndị APNO na-akwado. Enwe fundraising ha mere na 30 Septemba. That fundraising ndị a niile a na-akpọpụta ahụ bụ ndị nyere aka n'ụzọ dị iche iche. Anyị jikwa ohere aka na-akpọkwa ndị mmadụ na-asị ha na fundraising na-emere agagokwe mana ọ bụrụ ya bụ na sọpọtụ agago. Ị ka nwee ike inye sọpọtụ gị nke taata, ị ka nwee ike inye gị nke echi. Ka unu na-ekwe sọpọtụ a niile chetekwenu taata bụ my birthday nka na unu biko ka ihe a na-eme ya na ịnyụnarị ya n'aka. Unu afụgo aka nọmba m ebe ahụ. Unu a na-ati ekwe sọpọtụ nke unu 1000 ewetara nwa ga-eje gote tata 2000 3000 ihe ọbụla atịtekwara ifu na ga-ati ekwe ebe a. Ya bụ Amokwe TV a na-agawanye n'iru maka na ihe ebumnobi m passion m nwere ka ihe anụnwa bụrụ ihe gagidere gafee ka anyị metụ anya. Ọnụ abụ ndị nji aba. Ọ bụrụ na anọghị ebe ahụ mụ nwekwa ya mma na-eme mana nkwado na-enye m sọpọtụ na-enye m ihe na-eme na awa access strong ga-aga n'ihu. Ịhụkwa Amokwe TV taata ọ bụghị otu ọdụ taa ka ọ dị echi. Ebe anyị mendegwere ewe ma kamera eji eme live streaming hụ na anyị na ha agbagote wee drone chụkwa ka efe ego drone ịkpa anyị na-edechazụ n'ụlọ ọrụ anyị kịta. Nkwado anyị ka na-ayọkwa unu bụ ka anyị gokwe mụọ tinye solar power na studio anyị na-agbasa ozi ọ na-aga ebe dị iche iche. Anyị na-ekene unu na-asị unu nnọọ. Ya bụ ozi ka ga na-agakwa n'iru. Onye ọzọ anyị na-ekene bụ nnukwu mmadụ Chief Levi Anikwe, Chief Livinus Anikwe nnukwu ahụ Oge Amokwe. Anyị na-ekene gị na-achị gị ya baala gị. Anyị wee na-ekenekwa mmadụ dịka Peter Eneano maka nnukwu Peter Eneano maka ya bụ nnukwu nkwado ịkwadoro ya bụ nnukwu anyị na-ekene gị ihe Chidele. Anyị na-ekenekwe nnukwu mmadụ onye na-eme ihe onyonyo amara ụwa niile bụ Chief Chiwetara Agụ Oke Mmiri 1 na Amokwe.
Chief wetala agụ anyị shige gị wawa aka deme maka nkwado ihe maka Amokwe Medical Centre ya balị. Anyị wee na-ekenekwa nnukwu mmadụ oke ada Amokwe ji eje mba, oke ada Amokwe ji eme ọnụ. Onye na-ekwu maka ya bụ Dr. Nkiruka Chinedu Anọnasọ. Onye nke anyị nwekwalụ aka na-ede akwụkwọ ndị the Secretary General ADF. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Ọ na-abụ ihe Amokwe na-emeghe n'ihe ị na-afụta eso. Ihe ọbụla Amokwe na-eme na-emeshi ike na-agbachi mbọ ike. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Anyị sị gị ya gaziere gị. Daalụ. Deme. Barrister Emeka Chibuoke. Barrister Emeka Chibuoke ọgụ abụ Aziza Amokwe. Aziza anyị na-ekene gị nnukwu mmadụ bụ ebu ọrụ abụ ndị anyị ji aba n'ọjị Amokwe. Anyị na-achị gị deme. Kwa Lagos bụ isi abịa. Anyị mara na Lagos dị mma. Anyị na-ekelekwa onye ọzọ Andy Aneke maka ya bụ nnukwu nkwado ihe. Anyị sị na gị jisie ike ya baala gị n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene onye ọzọ bụ Dr. Ngozi Madukife. Dr. Ngozi Madukife ịma na ọkwa m na-agbagharị maka interview ama m ahụ ịtala anyị mara ugboro na anyị jere ahụ iyi jee mee ya ka isi na-agba mbọ ka ihe ha dị best nakwa na ya bụ fundraising ịmụ anya soro n'ihe a na-eme. Dr. Ngozi Madukife anyị na-achị gị deme. Anyị na-ekenekwa onye ọzọ Prọfesọ Chielozena Eze. Anyị na-ekene gị Prof n'ụzọ dị iche. Ya baala gị maka ya bụ nnukwu nkwado. Anyị na-ekenekwa Abraham ya na Robin Agụ. Abraham and Robin, we thank you and appreciate you people so much. You really did great. We say that we appreciate the support for Amokwe Medical Centre. May God replenish your pocket. Anyị wee na-ekenezikwa onye ọzọ bụ Dr. Nnenna Okafọ. Dr. Nnenna Okafọ. Anyị na-ekene gị maka ya bụ nkwado. Nnukwu ada Amokwe. Anyị na-ekenekwe nnukwu nwanyị nwoke Ejike na Uju Chibuoke. Ejike na Uju Chibuoke anyị shiri unu deme. Ihe unu na-emela Amokwe abụghị ihe anyị akọchata mana anyị shi na ebe ọ bụla nchukwu na-ewefute na ọ ga na-anachitekwe mmaji pụrụ mmaji demenụ. Anyị na-ekenekwa Albert Ude. Anyị na-ekene gị maka ya bụ nnukwu nkwado dị iche ihe. Ya gazie. Onye ọzọ anyị na-ekene bụ Chief Tony Mansa. Tony Mansa ụhụ mgbe ọbụla a na-emekwa ihe Amokwe ihe eje n'ọkpa ihe agbagharị. Ekene gị nke ukwuu. Anyị na-ekenekwe ndị na-abatakwa life na-esonyela anyị bụ Odenigwe Denko ya na Chinedu Ugokwe na ndị ọzọ niile na-abata life na-abata na agwa anyị bụ nshi esonyela anyị ka ị na-ekiri ihe onyonyo ya anyị na-achịkwa Chukwu na-agọzikwa gị. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Joe na Ego Ọnaga. Joe na Ego Ọnaga anyị shiri unu demenụ ọlụ. Anyị na-ekene Princess Chineke. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka ya nnukwu nkwado ihe na ya bụ Princess anyị si ya gazielu gị. Onye ọzọ anyị na-ekene bụ Ike Aneke deme anyị shi gị jidekwe ka iji deme shie ya baala gị. Anyị na-ekene mmadụ dịka Barrister Emeka Odenigwe. Ọzọ anyị na-ekene gị anyị fụrụ nkwado gị anyị fụrụ aka ọrụ gị anyị sị na ọ ga-abara gị. Ọzọ ga-abala gị. Ise. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Chief Collins Onya Rex Autos oji moto eme ọgọ. Chief Collins Onya deme maka nkwado iyele Amokwe Medical Centre iyele ndị APNO. Anyị na-ekenekwa Alex Oya asị anyị nọọ Akụnna Neke cousin bụ ihe ọ bụ. Ọ bịa kwadokwe nnukwu mmemme Amokwe ji n'aka. Anyị sịrị ya baala gị ya gazie. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Justice Ude. Ọ na-ejiwa kemgbe ebo anyị na-ekene gị anyị na-achị gị ya baala gị. Anyị na-ekenekwa mmadụ dịka Entelopsin ndeme. Anyị fọrọ nkwado iyele na ya bụ nnukwu ihe Amokwe ji anyị sị gị ya gazie. Ya baala gị. Onye ọzọ anyị na-ekene bụkwa nnukwu mmadụ Chief Ike Enenwale. Chief Ike Enenwale anyị na-ahụ ka isi akwado ihe ọbụla Amokwe na-eme anyị shi gị jide ka iji ọgwụ awa aka deme. Anyị na-ekenekwe nnukwu mmadụ Hajia Washington. Hajia Washington. Anyị hụkwala ka isi yela aka chịkọta ndị eyi gị na ikwu na ibe gị. Hajia dị anyị dadị na ọgwụ a na-achị ndị mmadụ ọkụ. Ọgwụ a na-achị gụwa bụ ya na-agwa ndị mmadụ dị anyị
unu wetawekwu ihe shikwa aka aja Washington ị na-agba mbọ ashịgị jidekwe ka iji biko gbachite okwe mba ahụ ike ka ọ na-agato ọhụma deme. Onye ọzọ anyị na-ekene nkwe bụkwa Amaka Aneke ashịgị deme maka nkwado iyelu maka Amokwe Medical Centre mbọchị emere APNO Fundraising. Amaka Aneke daalụ ọgụ Amaka. Anyị wee na-ekene nnukwu mmadụ Barrister Chinelo Egbuna asị nọ ni ude. Anyị na-ekene gị maka ya bụ nnukwu nkwado iyelu na ya bụ ụbọchị ahụ. Anyị sị ya gazielu gị. Deme. Onye ọzọ anyị na-ekenekwe bụkwa Nwanbu Odenigwe, Chief Afam Odenigwe. Chief Afam Odenigwe US bụ nọ amanga ọhụma ịbụ eyi ndị Amokwe TV na-enyekwa anyị nkwado ikeri. Anyị na-achị gị deme ya baala gị. Anyị wee na-ekenekwa mmadụ dịka Stella Ọdịdịka ni ọya ezigbo nwa afọ Amokwe. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka ya bụ nnukwu nkwado iyekwere ụbọchị ahụ. Anyị sị ya gazielu gị. Onye ọzọ anyị na-ekenekwe bụkwa ndị be ezinụlọ late Patrick Onyeovute family. Anyị ma pati Onyeovute wohokwa ihe ọbụla akpọ na Amokwe ị na-amahụ pati Onyeovute. Anyị may his soul continue to rest in perfect peace. Amen. Anyị wee na-abịa n'ezinụlọ ndị be Christ Obieje asịrị ya na-abịa talking tech. Ọkwa ya bụ MC dadị talking tech. Ịma nọ imechala ihe a hafụla ya na US anyị na-eme nke anyị ọkwa ime ndekwa ikpogotekwa US ahụ ka anyị shikwa ebe agbagowekwe. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Deme. Onye ọzọ anyị na-ekene bụ Christian Nnamdi Agụ. Ya baala gị ebe ọbụla ị nọ. Deme. Anyị wee na-ekenekwe mmadụ dịka Uche and Lolo Kate Agụ n'ụzọ pụrụ iche na nkwado na mbọ unu gba maka ya bụ Amokwe Health Center. Anyị si unu ya gazie. A na-ekenekwe nnukwu mmadụ Ekene Aneke, Chief Ekene Aneke ashịgị deme. Anyị hụla ha Amokwe na-eme. Ka anyị na-ekeneche ha, anyị ekenejikwe ndị Amokwe. Okay, anyị ejezike ndị friends and well-wishers. Ndị friends and well-wishers, ndị nwa bụ friends of Mrs. Obiamaka Ude. Ịdịka achọrọ anyị na-ekene gị. Ndị friends gị bụ nke a. Miss Adanwora. Miss Adanwora, we say thank you so much. I mega appreciate ka isi na ahụ ihe Amokwe na-eme etinye aka ọ na-aga. Na-ekenekwa Chinelo Anugwom. Ya baala gị. Anyị na-ekenekwe Iyom Caroline Chidozie. Deme. Iyom Adaeze. Anyị na-ekene gị. Moya alụ. Pastor Ifi Agụkoronye. Pastor Ifi Agụkoronye anyị na-ekene gị. Lolo Yukelia Odo. Tejeleke anyị na-ekele gị. Ya baala gị. Onye ọzọ anyị na-ekene bụ Mrs. Regina Omenihu. Mrs. Regina Omenihu. Anyị na-ekene Mrs. Esther Ayawu. Anyị hụrụ nkwado gị. Lolo Tina Umezuoke. Odiofu anyị na-ekene gị. Mrs. Eileen Okonkwo anyị na-ekene gị. Irene Okonkwo anyị hụrụ the support iyela anyị abaala gị. Anyị ọzọ anyị na-ekene bụ Sheila Okafor. Sheila Okafor deme. Anyị wee na-ahụkwa ndị friends and well-wishers ndị nebo ndị otu ya ndị ihe ọma ọ na-eme na-adị mma ndị ọ kpọkọtara ha bịa kwado maka ya bụ nnukwu ihe. Yes, Chinedu Udogaranya. Chinedu, we appreciate you. Anyị hụkwara Uchenna Obiuko Service. Uchenna Obiuko Services ya baala gị niile na-akwado ihe Amokwe na-eme maka Amokwe Medical Centre. We say thank you and we appreciate you people. Anyị na-ahụkwa ndị friends Aja Washington. Nnukwu nwanyị. Ọ princess bụ ebo wa igwe ezi nke ndị ọjị Amokwe. Aja Washington. Anyị hụrụ mmadụ dịka Dr. Chinedu Abanobi. Dr. Chinedu Abanobi. Onye ọzọ edekwala ebe a bụ Ajeshina Wano Ifera. Akpọtara ya ka ọ warịa shan m n'ọkwa Baịbụl njikwa aha ya. We say thank you so much. Anyị hụkwa Lady Obiageliweke.
anyị hụkwalụ gị anyị hụkwa Mrs. Josephine Oge anyị hụrụ ya ya na Mrs. Helen Nnadi anyị hụkwalụ Uchenna Eze Oyim Uchenna Eze Oyim ya baala gị onye ọzọkwa bụ Lady Azuka Onyeka anyị na-ekene ya anyị na-ahụkwa ndị ikwu na ibe Chichukwu anyị na-ahụ ha anyị hụrụ ha si ga anyị kene ha n'ụzọ furu iche anyị wee fụ Dr. Uche Adi Nkwonta Adi Nkwonta anyị hụkwa Miss Chantel Scott Miss Chantel Scott, we appreciate you so much. Amokwe people are so grateful. We appreciate you and we are happy for your donation. Thank you so much. I na-ekenekwe Mrs. Tibless Ofedu. Mrs. Tibless Ofedu, God bless you so much. We appreciate your support. May God bless you as you continue to support us. I fukwalo Nkiru Obeta. Nkiru Obeta. I sịrị gị deje. Nkiru Obeta ya ba nugo. Publish wete. Mmaji. Ndị na-esonyere anyị na Amokwe TV ekene ndị ọma nke tata unu ga na-erote na ocean ụlọ ọrụ ndị Ozi Rock Garden. Ozi Rock Garden bụ ya bụ ụlọ ọrụ Mama Onyinye extension ha ewele ọfịs na Enugu Transekulu ebe a ote ha aka irukwe dental school isi ihu ya gbadawa ha na-emekwa home delivery ya na ndị ụlọ ọrụ Peerless Water ọha bụ ndị na-akwado okwe ha Peerless Water ya emepe na 28 October ashikunu vu ndị anyị n'ovu anyị na-ekenekwe ọzọ obi unai wai obi ashige deme ọkwa ịnọ Lagos ekiri anyị na shai daalụ aishi na gị na onwe gị nke ọmụrụ na-emekwe ya na-agakwa n'ihu deme biko chetakwa na tata kwa birthday guy unu ga-ahụ aka nọmba dị n'ihu ihe onyonyo anyị na-eme biko wolu na ya wee kwado wee share happy birthday na mbụ ọ na-agba ọdụọkwa n'izu mgbe niile na ọ nọ n'ụzọ oshi ebe a ọbanye ebe a oshi ebe ọkwa ka ọ na-emekwe ka ọ dị mma ka o na-ewetara unu ihe unu na-ekiri wee na-ewe obi aghịrị biko jisie ike ọ bụrụ 500 ọ bụ 1000 ogote mbe ogote data anyị ji alụ ọrụ anyị ebidokwa were ya na-alụkwa unu na-ahụkwa ihe anyị na-alụ anyị na-ekene unu na-asị unu deme nka na-ekenekwa onye ọbụla na-asị onye ọbụla ihe Amokwe TV na-adị mma. May God continue to bless you as you support Amokwe TV. As you support my birthday today, may God continue to bless you and your family in Jesus' name. Amen. Chetakwa na Oge Ekene Ndi OMa na-abịa ụbọchị Wednesday ọbụla. Ejenebe ọbụla. Amokwe TV. Iwekwa onye ịchọ ka ekene. Stella Yozi. Anyị ekene ha. Sendela anyị kenelu gị onye dị ụta. Ogwe afọ na-azụ ịchọka ụwa malụ ime ịchọkwa n'ibe na studio anyị ịkpọ anyị na-ekwentị dị na ihu ihe ịbịa kọwaa ihe ị na-eme. Chetakwa na Amokwe TV ka wokwalụ ka na Oge Ekene Ndi OMa ka na-ayọkwa maka ndị support ndị ga na-sponsor ya bụ Oge Ekene Ndi OMa. Ichetakwa na dịka mmemme Christmas na-abịa n'ilu igwekwe mmemme ịchọrọ ime ịkpọtụrụ Amokwe TV ewebede ịgbankwụ agbamakwụkwọ anyị wee drone anyị wee kamera MC anyị wee DJ onye ọbụla gbasa mmemme chọkwa ka anyị meele gị ịkpọtụrụ anyị n'ekwentị anyị abịa mee ụwa ahụ ya a na-enyekwa ezigbo quality service. Yes, echefukwana nke ahụ ọ digital service maka ndị ka dị young ọbara aka dị ọkụ dị ike ịrụ ọrụ mara ihe ha na-alụkwa maka ọ bụghị ịlụ ọrụ bụ isiokwu na ịlụgo ihe ị chọrọ anyị wee na-achị gị n'oge ọ bụla ide eme okwu ịnata ntị gị na ọ na-eme ihe ị hụrụ na anyị kachi ọka nata oge obodo anyị na-eje achị na ọ na-otere aka ma ọ bụ ma Lagos ma ebe ọbụla anyị ga-abịa ọkwa moto na-agba ọnwụ obodo oyibo anyị tishin flight bịawana ya anyị chụka bụ ka anyị na-aga maka dị anyị na-aga vara anyị na-aga fa ka a na-anụ onu Amokwe TV na-anụ onu mụ na gị mgbe ọbụla ịkọ ọkwara owe isi n'ịgba ya mụkwa achị mba na anyị mara TV na ọbịagwa Ibadan na ọbịagwa ebe dị otu a ọhịa anyị chọrọ maka ọya na-agba anyị ume ka unu na-akpa anyị ọrụ ọhịa anyị ji enweta nkwado maka nke anụ anyị na-atịrị anyị na-akwụ anyị ụgwọ ọrụ ahụ unu kpọziri anyị bụ ihe anyị ji akọfa ọp wee na-eme ihe ma nke anụ anyị nọ n'studio emewe ọhụrụ ọtọ ọrụ ahụ na-akpa anyị ka anyị ji agbata fuel anyị ji eme na-ekwu okwu mgbe ọbụla nkwa studio dị on anyị na-achị gị demedeme maka isonyere anyị na Oge Ekene Ndi OMa nke tata ya baala gị ebe ọbụla na ihe ọbụla ị na-eme Chukwu ga na-agọzi aka na-agọrọ gị ọfọ na-achị many more years to me and many more years to your people in good health ndị mpa ama hụ unu ndị ochie ama hụ unu ga-emere maka isonyere anyị daalụnụ.